onye bụbu ọkaikpe ukwu nke Anambra steeti ma bụrụ onye ahụ na ugbu a na-agbakiri ala ịma ma ọ ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA wee zọọkwa onyeisi ala anyị a na nhọpụta na-abịa n'afọ ọzọ bụ ọkammụta Peter Umeadị agago nnọọ n'ihu wee mee ka otu Ohaneze Ndigbo ngalaba ha nke Anambra steeti mata kpọmkwem maka ya bụ ọchịchị obi ya n'oge ọ na-agwa ndị ndu otu Ohaneze Ndigbo ngalaba ha nke Anambra steeti okwu n'Ọka ka ọkammụta Umeadị nọme ka amata na o mesigo ihe dum atụrụ anya n'aka ya ma tozuzie etozu ugbu a dị njikere maka isonye na nhọpụta nke ime ụlọ nke otu ndọrọndọrọ ọchịchị APGA a ga-achịkọba na ọnwa na-abịa abịa ka Paul Ezeoke kọtọpụrụ gị akụkọ a. Ọkammụta Umeadị onye nke ndị isi APGA na kansụl ime obodo so wee bịa si na ọ bụrụ na ahọpụta ya dịka onye isi ala Naịjirịa na ya ga-agba mbọ jikọọ ndị Naịjirịa ọnụ ka ha bụrụ ofu obodo nwee mmasị na onwe ha iji wee fụ na-akwalitere akụnụba ịgụ akwụkwọ mmepụta nka na ụzụ egwuregwu na ihe ndị ọzọ ga-eme Naịjirịa ka ọ kwụ n'ụkwụ ya dịka obodo kwụrụ onwe ya. Ọ kwara arịrị na ndị Naịjirịa bụ ndị na-agabiga ihe mgbu dị iche iche kwa ụbọchị site na oke igbu mmadụ na ịchụpụsị ndị mmadụ ebe ha bi na ịkwasasị usoro ndị mmadụ ji enweta ihe ha na-eri n'ụbọchị na ihe ndị ọzọ gbasatara etu esi ebi ndụ nke ọ sịrị na ọ na-eweta ihe nhịahụ ma kwee nkwa na ya zuru ka eme ma nwee ntụkwasị obi na obi isi ike na ya ga-akwalite obibi ndụ ndị Naịjirịa n'ime afọ anọ ma ọ bụ na ahọpụta ya dịka onye isi ala nke Naịjirịa. Ọ sịkwa na ya bụ onye kara n'ọnọdụ dị mma ịbụ onye isi ala Naịjirịa maka ihi na ya bụ onye na-akwalite usoro iwu bụrụ onye na-akwado na ngalaba ọchịchị niile ga-akwụ n'ụkwụ ha tinyekwara na ihe niile bụ nke a ga na-eme dịka iwu si wee kwu na ka ọ kwesịrị. Ọkammụta Umeadị kọwara na ihe kpalitere mmụọ ya ịzọ ọkwa onyeisi ala gbadoro ụkwụ na a ga-enwe usoro nhọpụta ghe oghe ma gwa ndị ọhaneze ka ha kwadosie ike ịkụziri ndị mmadụ mkpa ọ dị na ha ga-aga denye afa ha na akwụkwọ eji atụ vootu ma nweta akwụkwọ ịtụ vootu nke a kpọrọ permanent voters cards fụkọ na ha pụtara ụbọchị a na-atụ vootu ka ha tụọ vootu ịhọpụta onye ha bụ n'obi. N'okwu nke ya ka osote onye isi oche nke ndị ọhaneze bụ Chief Damian Keke sịrị na ndị Anambra bụ ndị gba n'ụtụtụ na-akwado APGA dịka pati ebe ndị ọhaneze bụ ha bụ ụzọ na mba a na-agba iji wee fụ na-enwetara ihe ndị Igbo bụ n'obi. Ọ sịrị na ọ bụ na ndị Igbo niile were ofu onu ma kwụsie ike na ha zuru ka emee n'ịhọpụta onye Igbo ka ọ bụrụ onye isi ala nke Naịjirịa na nhọpụta na-abịa abịa n'afọ ọzọ. Ọ sị na iwu abụrụ na onye Igbo ga-esonye na otu pati na-ewu ewu iji wee fụ na o nwetara mmeri na nhọpụta na-abịanụ. Ka ọ na-azaghachi ka onye bụ onye isi oche ọhaneze na Anambra steeti bụ Prince Emeka Udedeme sịrị na mpụta Ọkammụta Umeadị pụtara ịzọ ọkwa onye isi ala na otu APGA bụ nke sonyere n'usoro nakwa oku ọhaneze na-akpọ na ọ bụ ndị Igbo kwesịrị iwepụta onye ga-abụ prezidenti nke Naịjirịa iji wee fụ na emere nwata ka emere ibe ya. Ọ sịrị na Ọkammụta Umeadị bụ onye tozuru oke ịbụ onye isi ala nke Naịjirịa maka ihi ọtụtụ ihe o mepụtagoro nke a fụrụ anya. O kwere ya nkwa na ndị ọhaneze ga-enye ya nkwado iji wee fụ na o nwetara ebumnobi ya ma ga-agbakwa mbọ fụ na ha zisara ozi n'obodo niile gbasatara ọchịchọ nke Ọkammụta Umeadị. Ọ sịkwara na ọhaneze bụ nke agaghị ana-azụ na mba a na-agba ịfụ na-enwetara ndị obodo ndị ọzọ ka ha kwado ndị Igbo ka ha wepụta onye ga-abụ onye isi ala nke Naịjirịa n'afọ na-abịa abịa. N'okwu ha dị iche iche ka onye jibu afa APGA wee zọọ ọkwa gọvanọ mgbe e mere nhọpụta gọvanọ nke gara aga bụ Barrister Damian Okolo na onye bụ onye isi oche APGA na kansụl Anyamelụm bụ Chief Linus Onyenwe sịrị na Ọkammụta Umeadị bụ onye kwesịrị ntụkwasị obi bụrụkwa onye gụrụ akwụkwọ nwa amamihe na mmụta miri emi
nke ga-enye aka ịfụ na achịtara obodo anyị bụ Naijiria dịka ndị mmadụ tụrụ anya ma chetakwa na ọ bụ onye a mara amara n'ihe gbasatara ịka ikpe na ịbụ onyeisi ndị ọkaikpe site n'Awka. Abụ m Paul Ezoke, Akụwa ABS.